Kacharito. Felix. Mwana get na chidum. Tani ka ha kwazo mmanya no na ngo ezie gi. Go na gi na conscience na ahụrụ ahụrụ. Asị gị weta ego kịta ahụ amụọ gị parịparị. Biko ke mmanya ga-enye gị. Ari no ke mgbe ọbụla gị were aja gị chiga nwa nwaanyị n'ọnụ. Chiga anya n'anya. Asị gị wee ego bụla ka gị champa gị ga-aga ọmma gị na ụyọ ọgwụ. Nwanyị ora na mejikwu na ji na-abata. Puku ji amama bi ba aga. Iwe ego ga agba ọsọ. Ọkpa nne jebe. Ị ga-ebere m je ṅụma. Mmanya ga-enye gị biko. Ama nwere life na nyere m life ma ṅụọ. Kacharito nwa na abanya nwa ga. Oge efu gị ihe. Ga-efu aye ga-ele nwa manya n'ukwu. O nwere onye oji abịa. Ya asị ya nọ. Ụwa nke m. Daalụ. Ọ dị egwu. Akọwara gị n'ibe mma n'aka. Okorie ọkatele ụdị isi ụwa mmadụ bịara ihe nke na-eni. Ọ dịkwa m ihe tiri mkpu. Akwa m Innocent be nwere. Kịta nna agwa gị okwu na ewe Innocent ha ụgwọ onye nwụrụ anwụ ozu. Oke ebele na akwa n'ụdị si o. Biko ebe ahụ ọ dara nwụọ o nwere ihe dị ka ofufu wapụtara ya n'ọnụ. Eleteghị m mgbe ihe ni mgbajiri ka ha na mgbe ya enwe eleteghị m anya ma ụhụhụ ọ dị n'ọnụ ya. Ihe m bịara ebe na-ewe ewu m anara otu mbọ maka nke onye riri ka ovu ala na mmụọ. M were ofu mbọ na wee ghaa ya n'ahụ mgbapụ gbajekwu nwanne m nwoke ka batara abata si ya pụbakwa ya labala mara ebe ochie alachi ya. Nwanne gị nwoke ọ yọrọ ụyọ. Ịma nke ihe na-evulatawa ụgbọala ọ lọtara ịma ntaji anya o nwere ike ya wụrụ mmadụ aka mere onye ma ntaji anya maka o nwere ego si ya ma ngụcha wee m si ya laba ya laba nne nye m ofuwa mbọ m aṅụọ na Ịma ihe njajụ maka ofufu ahụ ọ bụ na ihe hụrụ ya mara ka o nwere ọbara gwara ya ọgwa. Ọ bụ na ọbara gwara ya ọgwa achọba ndị nyere ya n'ọnụ. Ọ bụrụ mmadụ nyere ya nsị. Wepụ ọha dị otu uwe eje m nwecha ahụ mmanya na wee eje m agbapụ onye mama ebughara anya ozu. Ọ bụ na evugabeghị eje m eje ka nle mma ma nwere ụhụhụ dị n'ọnụ ya. Amara ka ọbara gwara ya ọgwa. Nye dị m mma aṅụ gbapụjekwa nwanne m. Ebe na m akwa karịa ndị ozu nwụna. Mgbe onye esi eji anyị mara m na gị onye ji ebekarị. Nekwa na ebiko. Akịrị na mara ka o nwere ofu kpọpụtara ya n'ọnụ. Ofu akpọpụtara n'ime ụfụfụ. Ọkọbara dị n'ime ụfụfụ mana onye n'ọnụ. Chinedu. Papa. Ala ka nna agwa gị. Ka na nka. Ego nke ọnụ ka edebere na 1.5 million. 1.5 million. Mana ana apere mpenu. Opeka. Ofe malu ebe. Ala anyị na-ahụ. Ihe anya ha dị na ya buru ibu. Ịnwa anwa wepụ aka na ya ha zụọ ya. Achọghị ka ala pụọ n'aka anyị. Papa. Ọ gịnị? Chinedu. Papa. Chinedu. Ọ gịnị? Isi ike ka anyị lawa. Isi ike. Papa mba. Adị m apụsụ ụzọ. Ị na-apụ ụzọ. Papa. Chinedu. Papa, Chinedu anwụọna. I can see bata way ma gwa gị na Innocent nwere m anwụọna. It's on n'ime ọhịa.
gịnị na-eme ka ihu gị dị otu ọ dịghị otu ọ na-adị? Ọkwa taa ka m ka nọ na shọpụ mmadụ na-eti maka ọnwụ mberede dakwasara Innocent na-eti. Anọkwa m ebe enyi mgbe m si m agbapụ ka m gbanata jee gwa nwanne m Chinedu ka ọ hapụ be ya naba tupu ndị ọjọọ echeta ya ka nna na-agba na ama m echeta na aja echeta Chinedu anwụọla. Ekwukwana ọzọ isi na Chinedu anwụọla. Eche m na mgbede onye aka ị na-agwa m na Chinedu nagara. Onye a ka m ka na-eti na ọ batara mana ọ tata ka m na-ebenu maka ọnwụ Innocent nsị ka m gwana ya naba amamihe o ji nọta gịnị ka Chinedu ji nọta bụ obodo a ya ndị ọjọọ asị na ha ga na-egbuchichi ụmụ ikorobịa niile nọ n'obodo a. Ebube mbeke egbuchisi ha ncha. Onye mere ihe a ga-anwụ. Ọ ga-anwụ. Dibe sorry kekwana ebe ị na-eje? So ka m jefu nna anyị Njọkụ ka m gwa ya ọnọdụ ihe mere wee ọnọdụ ya nọ n'ime wee m ga-agwa ya bịazie na mgbede ịnwechara ofu ọnụ ka m gwagwa ya. Makwa ihe aha m na-ekwu eziokwu ka m na-aga ga bute mmanya nwa aha m n'ụzọ ọ na-ebe akwa aha m si na nwanne ya anwụọna. Nwanne ya nke anyị ka kpuchara mbọsị aka batara abata anwụọna. Kama ihe na-ekwu bụ na ndị niile na-eme ihe anyị ga-anwụchichi ọkụ eluigwe ga-agbawụcha ha ncha niile ha ga-anwụsịsị. Uche gọn ka ihe ma gbasara ọnwụ ịma mụchi ebe a pụrụ ọnwụ ya ịkwado m ahụ. Gee ntị ị ka bụ nwata mgbe ị toro ka anyị mara ihe ị ga-aghọta ụwa. Ka gwakwa ya O nwere ndị a mụrụ bụ abụmọnụ pụta ụwa dịka nne gị si kwụ nkwa ndị metere ihe ewere ya bụrụ abụmọnụ. Ha ruo ebe a oribido abụrụ ndị nwụrụ anwụ. Ha ruo ebe a oribido abụrụ ndị nwụrụ anwụ. Enugo wepụ uche ebe ahụ. biko je wetara ọgwụ mmiri ọṅụ. Ndị niile na-anwụ shishini onye ha metere bụ ihe ha ji na-anwụ. Je wetara ọgwụ mmiri ọṅụ ndị a na-anwụ shishini. Mekwasị nwaanyị ka ọnwa agụgụ ụfọ. Ọ bụrụ na nwa ya abụghị nwa gị aga m apịgbu ya. Pịgbuo ya. Ọmọkwado ihe ọ na-eme. Gwa ya wetara mmanya. Gwa wetara m. Chika biko wetara ọgwụ mmiri ọṅụ. Nye nke a bụ ihe ndabata a na-elikwa onye a na-eli onye a na-elikwa ụmụ okorobịa ndụ na-emechi ọnụ ọkụ ụwa na-adị. Aha m nyekwara ụmụ okorobịa a na-abịa a ga-abịa ekwe eze sị na otu onye dịcha nwa enwere m a na-abụ maka otu a ka anyị gba ọkwa gbugbu ka anyị tinye nke a anyị abịara ugbu a bụ ka ị gaga gosi ya n'ime ọhịa ebe a ga-akwa agbata ebe a ga-egwu a na tinye dịka omenala si. Kedu ihe ikwu kịta? Iche enwekwe n'iwe di m ka isi na a ga-etinye n'ime ọhịa. Nne biko ataghị iji ụwa na ihe a bụ omenala anyị mbịarambịa amagha m ga-ala kpọrọ diọkwara ọbụla nji ọtụ nwata ọbụla nwụrụ n'ihu nna ya bụ nwoke na-eti ya n'ime ọhịa otu esi eme otu ọ dabara orugo ha wụla iliri nwa ahụ nke biko mụrụ ka a ga-esi mme ka a ga mee ihe a tupu nwata ya emebi ya. Biko ewe n'iwe ọ bụghị di gị gbabiri nwụọ kama otu omenala si ede ọ bụrụ na otu ọ bata be m ọ gaghị akwụsị. Ọ baka njụọ gị onye ka ga-eji tinye dị n'ime ọhịa ọ bụrụ onwe ya ọ sị ka ọ nwụọ ọ Chinedu dị m si ka ọ nwụọ. Biko na anyị lewe nwatakịrị anya nwa nọ ebe a si osi ka anyị ga-egosi anya mmiri. Papa, ebe ka ị na-aga? asị m na eme ka m bịa fụ gị ka m gwa gị na njọ ịgbarụ siti ka nga ma ka ngwongwo anyị n'ụlọ mee mana aka mgbe
ya me nwere n'ebe a na-enete ngwongwo anyị n'ụlọ. Vicky ọ na be m ị nọrọ be ihe ụmụ ajadu ndị ọzọ na-anọ ibili na eje city. Vicky bụrụ akpa ha bụba ime ụlọ. Bụba akpa ha ime ụlọ. Ọnwụkwara ihe mme na nsị na nchọ ịgbarụ city. Bụba akpa ha ime ụlọ. Hey, Papa! Papa, bịa na akpa m chere mmekwa. Onye na-akọrọ iwe otu o si kọrọ gị ewe ka o si mee. Nna m kpọrọ m uwe na-atụkọ enyi asị ịghọta ya wee na-akọrọ gị ewu na ị na-eme anya n'ihu ihe ije na-ahụ ewu emudi kpọwa m ya ịmara ihe niile m nwere wee ihe gị mara ije na-etu m ya etu ya bụ obi na-atụ gị kpọọ wee obi dị gị nnọọ ụtọ wee ewere nnọọ ihe niile nwanne gị akụ niile nwanne gị na nwunye ya kpakọrọ efuru ihe nnọọ ngwuo n'aka gị gị nara ya bụ ọ bụdoro n'ọnwụ gị nwụrụ ọwụkwa ha eji na-egwusa ọwụhụ m nwụrụ ndị eji ha m anwụ asịghị m na ị nwụrụ kama asị m ka e were kene ya na ị nwụrụ wee ndị dewere o ji adị gị asị ewekọrọ ihe gị na nwunye gị tara ahụhụ kpakọta nnọọ were ya nyefee onye na-eso gị n'azụ ndị dewere o ji adị gị ihe na nna akọrọ gị ọ dị ka eji m ofu ntị akọrọ gị ya chi na ofu ntị ofe na ntị na ya chi na ntị nke na-enye pụọ ihe a na-ekwu owu shọpụ niile enyi nwere ma nke dị n'ugwu ma nke dị na mgbada ka asị o ji aba m n'aka ịhụ na ọfịs isi niile ihe na nwere nye ka asị o ji aba m n'aka ọkwa ihe hụrụ ụgbọala niile ihe ọpachichara n'ụlọ onye nwa ka asị ha ncha ji adị m n'aka eje ha achụpụ Vicky achụpụ ọ chọọ ihe dị ka obere ego enye ya nwata ọ chọọ 2 naira enye ya 2 naira ọ chọọ 50 kobo enye ya 50 kobo ma ya wụ na ihe niile n'ọmụ emụdị ọ ihe a na-akọ aha m nụkwara ịhụkwara ihe ị na-ekwu ọ chọọ 50 kobo gị nye ọ chọọ 1 naira gị nye aha masị gị lehu ihe n'anya ị makwadị mgbe nwanne m nwoke nwụrụ nna m sị m nwara ihe niile nwanne m nwoke ọ kpakọbara m were nsị ya nna m eji ime emeleta ya m pụọ mgba mbọ ka mmadụ mgba mbọ mgbata ya bụrụ nke m aha m lebara ihe n'anya ọ dịghịkwanụ mma ya bụ ọ dịghị gị ka ihe na-ekpatara o ji abụrụ nwa okorobịa ọbụla lụrụ nwaanyị be anyị ọlụ ha na nwaanyị kpata ego ya nwụọ onye nke lụọ nwaanyị kpata ego ya nwụọ aha m o nwekwara ike irigoro ka aga enwukwa ịma na akwa n'ihe nweta nke mmadụ nke na-awụ nke m ya ga-achachi na shamụ n'anya ka envelope amaghị m ka a na-akọ ịmakwa ụdị ihe na-eni n'ihu ya na-evute aya maka ebe ọ na nna na-egbu maka ọwụrụ na ọmụnwa ka ahapụta na a na-agbara ọnwụ ọsọ ka m were kene na ọmụmụ nwụrụ maka ọwụrụ na ọmụmụ nwụrụ mgbe nọ ya n'ala mmụọ wee hụ ka a na-eme nwunye m ihe mpụta ịbịa n'ihe m na-ekwu mgbe nna m gwara m nke m ekweghị m onye mere enweghị m nkwudochi ike si na eji emebi ya bụ ihe ọ ji aka m mma tụọ m ezigbo ụtọ na apụ mgba mbọ ka nwoke ọ ka ị ha ji ekwụsị m ebe m bịa je nara ofu mmanya ihe njiwe na-ekwu ihe na-ewe ebu ịmara ihe iji eme ma ịla gị ibido wee mee nna eji m agwa nna m si ya ihe na ịkọrọ m ege wegoro m enye were na-eme ngwa anyị pụọ je nwechara nwaanyị Owere Merike irikpo ole kedu ka unu mee arị mma nna eyala ugbu a ka ịyọ erubere ọdụm ụnụ anyị ọ chukwu anyị na-agwa a na-ajụkwa ajụ ịmana ihe nwaanyị Owere na-eme onye na-arịa ego ji ojeri ofe Owere egwere m azụ egwere m okporoko ịghọla kọlị chọrọ nwaanyị Owere na ya ya maka nwa ya biko ka ruo ụlọ ka m pụta lekwa ya ka ọ bịa ada nwaanyị nwa m nwaanyị tochakwala ọrụ gị ihe eji nwaanyị eme ọwa ego m ọ ka nị ya nwaanyị anọ gwara ka m pụta
ka m ruo na mgbe m pụtara. Jeba gị bịa nụ anya ananya gị. Ada kelere m na njije. Onye bụ moto unu na-ekene? Emenike Nwosuji. Emenike Nwosuji. Ọ ya bata. Ọ ya yara. Ngwa emesịa chen ka a ga-eji wee dozie ọnọdụ. Hazie. Ọ sị ya na-abịa. Ya na-abịa. Ọ na-abịa. Ma nwekwere nkwobi, ma nwekwere anụ. Ka anyị kwado. Ka anyị kwado. Hey, Radanda. Papa. Hi. Papa. O me kan ne. Hey. Nna m no. Ke kunu me. Ani no mma. Ego garo de gị. Emeni. Ọngụ wa na-abata. Nna anyị. Nọ m n'ime ụlọ na-anụ onye agadi nwanyị na-eti brọda oyoyo mma ụda. Nna sị, ọgwụ ọmụnka. Nna ọmụ ọmụnka. Nke a bụ Igbo. Nke a bụ Igbo. Ihe ọma kara na be anyị. Nne. Ke ka ime. Arụ ọmụkwa gị mma. Yehi. Ụdị a ka ọ na-awụ afọ ya otu ọ dịka sa anwụ na-anwụ. Maka ọ na-aba na-eme akwa ozu ọgaranya ogbe so ọ na-awụrụ ya anwụrụ. Ewo. Nke a bụ nke a ka na-eku nzu. Nekwa afọ. Anụrụ ọzọ mkpom nke nji anụ yom. Ewo. Emene afọ gị na-ekwu. Emekwa onye nọ n'ime Chineke sị ga n'ụwa mụbaa na ịnọbe nna gị enọbe dị ụwa nwa. Ha niile bụ ihe ọma ihe ọma. Kwa gị obere moto bata. Nke a bụ ngwa ahịa nọ na mmiri. Obere ga-agba anyị. Ụlọ ọ dị mma ịga n'ọmụba mana mgbe ụfọdụ ejere n'ụlọ ụka. N'ụlọ ụka bụ ihe ọ jere ego. Onye ha gbaigwere ya chere. Ezukọ o mezu na Emenike, bụrụ nga afọ bịa n'ime. Eme ka anyị kọrịwezie nke fọrọ maka afọ. Ngwara m ba be m emechaa gị bata n'ụlọ. Ịnwekwa inwe ezigbo nkwụ. Na-ajụkwa ajụ. Ma nwa osisi na-ajụ ma ma nkwụ. Ama m ihe gị. Okay. Onye gotere m? Ka anyị na-ekwu nke a. Ka akpọpe moto Oke anaghị eri onye mụ anya. Oke anaghị eri onye mụ anya. Chief Longinus abatago obodo ọ n'obodo a kịta mini ya odi ife aka arụ mụ na-achọ kemgbọsị ọ batara anụ n'abalị yesterday ka ọ bata mana anyị nidiri ịma ọda anọta aka na this village anyị nidiri ịgafe aka anyị kọchagodoro obere ego ka ihe na-akọ anyị na-eje oke ka nga ka ngwa ngwa mma m ka o nekwado shop anya ka anyị jee biko mepụta ka mmadụ ga-akpọtara obere ego na nwata nwaanyị chọrọ ivuru akpa ya ka o jee enwe ebe ọ sị ma ọ chọrọ ije ka ivuru akpa vukpo n'ime ụlọ kpọchido ya ụzọ ya wụkwanụ gịnị olekwana ihe ome ịtụrụ ya mkpọrọ n'ụlọ na emekwa osuji daalụ Ka onye anapụrụ ihe ruru ya. osuji ọ nna m n'elu viki na viki vupụtara akpa ya si nwere ebe ya chọrọ ije amaghị m ebe eziokwu amaghị m ebe ọ chọrọ ije mana ihe na-ewe m iwe na nna m oje dọkpụrụ akpa vuru akpa vukpo n'ime ụlọ kpọchido ya ụzọ so enweghị ebe ọ na-eje otu ka esi eme
Ego Dikeh. Ego bele mo ndị na anya ọgbọ. Osuji. Ọ nwata nwaanyị anọrubeghị ihe ibe na-anọ dị ka nwa ụbọchị na. Pụta avụkọrọ akpa, ya ọ na-aga siti, ya ọ na-aga Ọnịcha. Otu esi eme. Ọ ya nọrọ ihe ibe nọrọ. Ego Dikeh. Nwatakịrị di ya nwụrụ. Ọ na bụ na onye merezi ahụ. Ọ bụrụ ụmụ nwatakịrị ya ọkpacha nọ di ya ka mgbe si anya ya pụ n'iro. Ọkwọ nchaka anya na di ya ebi. Onye na-erekweghị di ya anya. Zaa enweghị ọdụ. Ọ ga-adaba akwụ. Ọ daba akwụ. Mefunata. Aha m je oye bunye. O vuteghị bunye ejo bunye mana ọ bụghị ke kpọm ntị. Ọ bụghị ihe gị na-abara na mgbe otu a na mbara ezi. Wee ka ị bịara. Ndị otu isi wee nọ nwatakịrị na-ahịa m aka n'anya. Gị na-akwado ya. Akwadoghị m ya, emeteghị nke a. Mana ihe na-agwakwa bụ egwu ele m wedata ka ị nwayọọ. Ebere nwa mekenere egwu. Mama, ka ihe na-emete ebe a? Abụbụ ga m aka ilu. Enwechara ihe adafụcha nna m ihe zinke m. Ihe na-adakọcha were zinke m na-emebichira m. Aga mgba ndị echiri abịa gbutuola m ihe. Ọ bụghị ji nke aka na-ekwu mama. O nwere ọrụ gbara kịta. Ọ ka ị na-edo shọpụ anya ka nje pụta. Ọlụ gbara kịta. Ese ka ijere ọrụ nenere ihe ahụ. Mama onye ọcha m bata. Onye ọcha gị bata ka m gbakwa gị ya wụkwuru ụmụ okorobịa ndị kewo na shi agba ọja na apịpịarịrị achọkwa m ya. Ile nne gị anya hụ na nne gị achazụ. Nwaanyị o nwere ụmụ nwoke jiri erela meshi. Ị ghọọla ka ememe akụtu ya na ahịa ego. Ihe ga-apụta na nka. Ihe ga-apụta. Agbakwula ka ayọ. Na anwụ ego. Ahụ m chọrọ ego. Nne, ka anyị pụkwanụ mmejere n'ụlọ na m. Ka anyị gaba n'ozugbo. Anyị dịrị dị ka bebi ọkụ na-ewe. Nna gị ị na-akụkwa ka anyị na-che nche biko metụ aka n'iru dị sharp. Chief. Hai, femenu na akpọrọ m nwunye m nata. Ya nkọwa m wụrụ na tata na ọmụrụ ụnụ nwere ebe a tata. Anyị akpọrọ tata ebe a nsogbu adịrọ. Chief. Baby. Nsogbu adịrọ chief. Anyị anụgo ihe ukwu. Don't worry, anyị anachite ya eme ego. Oh baby. Ụmụ ọma. Ihe mere n'ụwa ngwa na-eji nke a baa moto. Chief emekwa ka o si eme. Ada ngwa agụma were nka. Chief. Ụmụ ọma. Baby, jenu golu gbase n'ike. Unu na-ekwere mmadụ ya mụ na biko no. Emenike. Papa. Biko. Ịhụrụ nke na-achọ ele ugbu a. Ị na-anapụ geeti ya. Kwụba ihu ọtọ. Anya n'aka nne nke ije n'anya n'aka ekpe. Ekenekwara nwoke ekene na nwaanyị. Wee ruo n'elu ebe na-ana. Obodo anyị ada njọ. Agwọ na-achọ ngwere olulu. Ọnọdụ gbadukwu oze egbe mma n'obodo anyị fụrụ. N'ebe enwere m na nke be ekwebele m. Ofu mbọsị ka ha ịbụ gbabiri gbudim n'obodo a. Gịnị gburu ha? Ofu isi na ọdụ mmadụ na anyị gburu ịbụba. Do ihe na-agwa gbanatazi na gị na masị gị nata. Ka anyị makara ihe ajị ajiri hapụrụ ahụ niile ajị na-agba wee jee fuo n'imi ka amakara ihe ọ ya agụ. Biko ọkwa sọsọ gị na-ezughị ịbụọ. Sọgọ unu ezughị ịbụọ. Papa, anụghị m ihe kwuru.
mana anyị agaghị ewere maka na obodo adịghị mma anyị agbara ala nna ya ọsọ. Papa, ala bụ ala nna m. Ebe ahụ m nọ, ịma ihe na-eme ebe ahụ. Ọtụtụ arụ dị iche iche na-eme, mana anyị onwe anyị gbadosiri ụkwụ ike si na ebe anyị bịara ịgba mbọ ịkpata ihe afọ ga-eri. Ọ eziokwu. Mana ihe na-agwa agụwụrụ si na ya na-agba agha anya n'azụ abụghị na-egwuji kama na ọwụ ngwụcha ya na-eke. Ngwụcha abụghị ụjọ. A sị nga na agwọ na-achọ ngwere onuno. Ọnọdụ ugo adịghị egbe mma n'ala Akokwa. Ịmaghị mana. Mamoto ga-ebelaba. Onye bụ na ana bụ obi n'etu afọ. Ọkụmọnsọ baba baba baba, ọkụmọnsọ baba ndị na-emebi obodo anyị. Ọkụmọnsọ gbaa bịa bịa, tinye ha n'ọgba aghara. Ọkụmọnsọ baba ndị na-emebi obodo anyị. Ọkụmọnsọ baba baba baba, ọkụmọnsọ baba ndị na-emebi obodo anyị. Ọkụmọnsọ gbaa bịa bịa, tinye ha n'ọgba aghara. Ọkụmọnsọ baba ndị na-emebi obodo anyị. Ndị ifeọma na-adịrọ mma baba, ndị na-achọghị ọganiru baba, ndị arụrụ ala nsi na aja baba. Osuji. Leki na-emechi gate ọ emere ike na-apụ. Ọ pụkọ na-apụ ya na-agwụ. Ụla? O nwere ndị ya na ya nwere ọkụkọ agba. Ya ka o ji gbapụwa. Onye na-ekwu na ịma na ndị abụrọda ihe a ha na-akwe na ntụ foonu a alọta ụlọ nwatakịrị kama ọ ga-alụ ya na ndị okenye na ọnụ ụlọ kọnya nke akpọ ya n'elu akpọ ya n'ala. O nwere ya lawa na ije ọma. Asị m kene gị. Mba, ọ ga-ekele ọ naanị ka ọ ga na-ekele ọ nwa ya ka ọ. Ngwanụ ihe ije ọma. Ya bụ egwu nkọcha akpa ibe Ikenga dị n'iche n'iche. Ikenga dị n'iche n'iche. Ọ naanị nna gị mụrụ gị maka na nwa nke m anwụgonu, ndị nwaanyị enweghị ha achị ka eji wee si Ọnịcha wee lọtaruo. Ọ bụrụ sọ nna gị ka ị lekwatasịrị ma ekwe na moto gị gwụrụ laa nwosi ka nwụzie. Obere ka ana m ele anya gị ga-abata. Emere ike lọtawa ụmụ akpa gị ọkpọchi gị. Anyị na-akpọchi akpa akụcha aka lọtawa ị ga-agba aka wee nata. Ọrụ dị n'obodo a, kiri mbom dị ya, ọkada dị ya. Ọkada nga ị ga-anyakwa wa ọkada anya ata aga mekanik echi. Emenike lọtawa na-abata ọnọrụ ihe agbọlọtago nge a na-amụ m aka oke aga odi na gbe dode bịa biko. Biko, enwere ọkụ m ndị nke mebiri emebi, achọrọ m ka ị bịa leruo ya anya rụọrọ m kamgbe abalị ole na ụmụ m nọ n'etiri. Mana nwere ihe nji arụ, eji m ihe nji arụ kịta. Mba, esowu na ka ị bịagodo hụ ya anya, ileruo ya anya enwezi ihe ndị a ga-azụ azụ m nye gị ego gị ga-gote rụọ ya. Good afternoon. Chetachi. Nna anyị. Ka dị ihe.
Nna ya onye na-arụkwara anyị ọkụ. Onye na-arụkwa ọkụ, onye na-arụkwa gị. Nna ya onye na-arụkwa ọkụ. Ọkụ anyị mebiri emebi kamgbe abalị ole m lọtara mụ na ụmụ m nọ n'etiri. Chetachi kemgbe nke a bidoro. Ọ bụghị ma na dị ọkụ ọbụla nwụ n'ihu nna ya nwụfuo n'obi. Onye ji bụ ihe jikọta ihe niile nọ n'ulu a na-awụ Livinus. Ime ka Livinus mara na enwe na-abịa arụkwa ọkụ ka ime ka m mara. Nna ya na m asị gị na ọkụ anyị mebiri emebi gị ịsa gị ọjị m gị arụkwa ọkụ m bịa mee ka ị mara ka ọ Livinus. Chetachi ọ kwara maka ndọrọ. Ihe a wụ omenala aka ọkwa dịbe aka mgbe echi ọ bụrụ mụ adobere ya. Ihe ọbụla mere na ị ga-eme ka Livinus mara ọ ya bụ njijiji ọ ya ụdị ọkwa nọ n'ulu a. Ị gaghị anwapụ ya gakwa onye ọdọ. Enwekwe nsogbu dị na kamgbe abalị ole anyị batara mị na ụmụ m anyị nọ n'itiri enweghị ihe anyị ji ahụ ụzọ ya ka m hụrụ nwa a na-arụkwa ọkụ kịta si ya bịa rụọ ọrụ anyị ọkụ mị na ya na-ekwu mpasị na ma ọgwụgwọ gị ka ma agwagwo ya nwa ma na-arụ ọkụ ndekwere nke bụ ma ọ gwana m ya ihe ịchọ ka Chetachi na ụmụ ya ha nọrọ n'itiri papa ọ dịghị mma ịnọ n'itiri saa nọ m n'itiri papa anyị ejedoziri ha ọkụ ka ya na ụmụ ya esi nọ n'itiri achọkwa m ụdị ihe ahụ ọkwanụ maka ndụ maka na ihe a na-azọ maka gị nwa ọgwụ ahụ jide ọkwa nọ n'ezinụlọ m a nwanne ya nwoke tọgọ na anwụgo nwata nwaanyị ahụ mgbe ọbụla ọ na-agide m ihe ọgwụ a ka ọ ga-akpọ ọ ga-aṅụ mmiri gị nwa ọ ga-ego ebe ọbụla gị nwa ọ bụrụ na ọhụrụ gị nwa kpọọ mụnwa maka ndụ nwa ihe abụ ihe dịbe aka mgbe esi ọ bụrụ mụnwa bidoro ya papa hapụ ihe ekweghị m n'ihe ekweghị m ị hụrụ ụlọ na ihe niile nwanne anyị nwere eso m nwere Chetachi so nwere ụmụ Chetachi bịa ha soro nwere ya ụmụ nka omenala ahụ na o ruo na mgbe eji ewepụ ya anyị achọghị ya ọdọghị anyị mma papa ọdọghị anyị mma Whoopim! It's a mamma on the Samamon, one them. Come on, no way, can you make one over and me, let him walk away. When you jam, I'll go one and walk at Chinadu. What? When a man want oh, Nabuya, Mosubu, oh, Mosubuya, hey! I let them put a watch. Bema, Becari and the Wozu. What's open? Most to give a quick head up, or we heard you. Oh, but I know so we don't have your bank. Hey! Always open. Hey! Why you don't name me? No one. Where, Mamma? I'm my uncle. I'm making it to you. The Hanya again, when you are more. When I'm they will so. Because when I'm Ragaba, I can't get you. It's all I want to get up. Mana. Oh, Mana. No. I'm not there. Oh, man. Baru ano de ka maru ko. Chicharito. Never good. The guy with the code in my own. We took a bottle now. I know the way you would take away good now. Okwala gị ọnwụrụ anwụ. Matthew. Na m ga-epuru ụzọ kwa ka
ka ị nwụrụ anwụ tutu ga aṅụ m ọzọ ọkwanị biznes ka mme gị ya maka asị egbutu otu achara zọdobe ya ọkwụ ọrụ ịma ihe mkpọgide gị biko jichike kwutuo ka ị nwụrụ anwụ ma ya weghara gị ọzọ nwaanyị Owere ya mụnwa abụ mmachi ka ị debeziri iru otu a wee na-agwụdokwa ị na-eme anya si n'isi wee ruo n'ụkwa dị gị ka onye ga-esi ebe o si wee bata na bịa palọ ịṅụ mmanya hazie onwe m otu nsi wee chọọ ọ bụrụ na m ama ntinye nwa ego n'akpa akwesịrị m okwu ahụ mmadụ biko ewenewe ihe agwa gị bụ eziokwu biko ọ ga-adị mma ịkwụcha ụgwọ nke ị ṅụrụ ekwuzi okwu iweta nke ọhụụ ka ịgbakọ ego ya ghara ibute ọgba aghara okwu m nwa ka ị meghere ọnụ wee na-agwa ụdị okwu a ị bụ nkwụ ka ị bụ ngwade ị na-anụ nwaanyị akọ ibubo ya gbata agbata na sefere ime ka imekwu ụdị ọnụ wee na-agwakwu m okwu na mbata nnọọ ka m ṅụọ ihe haji onwe m otu si wee chọọ ka ị meghere ọnụ gị wee gwakwa m ụdị ego a nje ebe ifunu gị anya ifunugu dị ego a ị ga-eji wee meghe ọnụ wee gwa m okwu ụdị ọnwa dị ha ifunugu ego mbụ nekwa na anya ahụ mba chọrọ chịkọ m ụdị okwu ahụ ịbụrụ nkwụ ịbụrụ gaa wetara m ihe a gaa wetara m mmanya anụ dịkwa ebe anyị wetara ụdị ọnwa dị ha Urwana no mme akịrịka nkata hem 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 ya bụ olu ndị mmụọ na olu ndị mmadụ aha m ụrụ sọ m ga-ama m aka ama izu n'ofu n'ofu ọ ga-esiri Ọnịcha gbara gbogbogbogbo bata ị na-abịa abịa tụ okenye nwa osu aka n'elu achọrọ m igbu gị egbu maka egbu oge nwe uru ịbara maka nọ n'ụwa ata anwụ dị ara gị na udo orima orima mgbe a ga-ekwubi okwu n'isi gị afa m udo orima orima afa m nkọgheri afa m ejeta echefuo afa m aṅụrụma niile a ka anyị na-ebugo na-ekwubu ya na ịkịrịka na-ekwubu ya na ịkịrịka na-ekwubu ya na ezibu ya mbịa ọlụ igirigi ọrụ onye ọha na kpeke kpeke ma ịma na o mezuru emezu anyị bụ obodo anya
Shiba. nye abịa ebe a ngụcha ma enwe ya owere ngụcha ma gị na gị nwoke bụ okwu wee maa maka na akpa malụ 200,000 naira nji wee bịa ebe a nwanne m nwoke nyere m were gotere ya rọd abịa m n'ụtụtụ a na-achụkwu iwere ọnụ iji eri ede wee na-agwa m na ịmara ka ego a si wee mee ebe ichebebe nya ịhụ ọnụ ojokwu ga Chineke kpọkwaga m nwoke ọkụ ọ ga-akpọ gị nwa ọkụ otu gị bịara nga nwụga dụrụ m afọ ṅụpụ onwe gị bịa nyụrụ m ahụrụ na shi nga zụzụ fụọ echi ị na-arụ n'ebe ahụ ndị mmadụ ejiba manya aka na na fụchata gị igwe gị fụ aga shọna ka manya owere ndị mmadụ amamaka na anyebe amamaka na anyebe ahụ nwegbu ekwaga mma ọhịa akụ unu na-alụ ebe a ọhịa akụ unu na-alụ ebe a nsogbu adịrọ ị na-ekwu chelu ọha m kwante gị n'abalị ụnyaahụ ị ma ụzọ oge ị na-ana ka mụ na ha na-abụ nyebe n'oge mụ na ha na-abụ nye ịbịara nga bịa dụrụ m afọ ngụcha dabiri ọnwụ egbugbo gị ka gwakwa gị ịmakwa nwanyị owere ibipala bari agwa ọjọọ ịmakwa ma nwa ma kpọla gị polisi ọ n'obodo anyị ka ị ya kpọ polisi efo gị ana m abịa amagwa gị nwaanyị ka nwoke amagwa gị agwara echiri ala owere bịa aga mme gị ị pụrụ isi ga ma mụ hụrụ ọkụ n'isi gị ma na ọ bụrụ mmecha gị ihe ga-eme gị isi ga-eme ya a ga-akpọla gị akpụ kọkọmbe ọgwa n'obodo a ije nchebe amara m na ife aka gị na gị na okwu na ebe a kịta gbalachapụ anya ịma ndị be anyị na-atụliri si na awa na-agba ọsọ ihe na nkịtị ihe mere ede ji wee bee enwe ihe mere m ji bie n'isi ụtụtụ a bụ ihe na-eme n'ala anyị a ụmụ okorobịa nọ n'ala anyị na-anwụ agbagwojuo m anya leenụ nwa m nwoke leenụ nwa ekwe ọkwa ofu ụbọchị ha abụọ pịara ekwe aka gị aka amaghị m ihe bụ ihe a ga-eme ihe a nsogbu abịa na bịa gwana gị ka inye n'aka wee moto eshiri n'ezo oji amana ihe a ga-eme ihe na bere ọkwụ nwa anyị anwụrụ ya na eleghị m ya anyị ga-eme ihe na onye bụ ihe m ji wee bịa isi ụtụtụ a a sị gị ọ bụrụ na owu gị gwa ya ga-agwa ya enwere m ya bụ okwu nke bụ eziokwu na ya bụ okwu juru m ọnụ o juru m anya rie m ọnụ amarọ m ife m ga-ekwu n'ime ya bụ okwu ọ bụ nwanne m nwoke ka m ejekwu mbụ nwosu ọnụ olu m kịta ọkọrọ m ndebe n'ụsọ ogbe ihe onye ha gbafọ m ọgba m ihe otu o si bụrụ na okwu ekwesị na ekpe ya deme ọgbago na onye nwụrụ onye gbara nwụrụ nwụchie ihe mere bụ na onye ọbụla gbebe onye mara yaba chie ọkwa ekpere ka m nọ na-ekpezi ekpere ka m ji ekpuchi ezinụlọ m otu a ụtụtụ ehihie anyasị ọkwa etu aha m ana m ihe ekwu ama ebile bịa lawa ihe o gochiri bụ na onye ọbụla na-akpa chaplet ya na mmiri aga m alawa mana anyị gwa nwa otu echi m ji ekwu ya maka adị ama ọ na-akakwa mma iji enye chọwa ego ojii ife ochie ejie akwarala aka anyị nọ anyị ga-agbapụ na-agbapụ mana ole afọ anyị biri anyị ga-agwa otu echi agba ebirila alawa na m ihe kwuru ihe mere bụ anyị ji anwụchabe otu ụbọchị ọ ya mma alawa kpebe ekpere kwụsịrị ekpere ike were ọbara Jizọs kpuchibe ezinụlọ m kpuchibe ọpụla mbata gị ọ bụ nda m ji eme otu chọgị si eme onwe m ke Chief. Aba na-anụ mmanya nwa mmanya nsogbu adịghị Tufakwa ka ọjado m nnọkọ ị na-atụ ụta gaa na chisi ka ọ gị nọrọzi ebe a permanent ka ị na-eme njọ enwezi n'ebe ọzọ m na-agazi ebe a ụzọ obi m ngagharịchakwa m bịakwa nọdị ka anyị na-eri ife nọ na-eri ife oriri nwanyị were
ihe dị mma dị mma ihe dị mma sịkpọwa ya n'ụta nọ na asị nọ na m nwụrụ anwụ na asị m na-aga akụkọ mmụọ ewuru ụmụaka abadowe m n'aka nleta ụmụ ihe ngawa ọkụ mmụọ olu aga m erisa ma na-aga ọkụ mmụọ nwaanyị ọma nne m kedu nne m tawara na anụ taba na ihe ahụ ebu m ego awụrụ nso ebu ya bụ ego anyị siri adị m eri ka erichasị emesị weta ego na-eri uru na-ewere a na-eri adị m emetụ ya ka ụrụ ngara eji akụrụ na akwụ nwaanyị ọma Chief alaeze a na-ekwu ekwu egwa n'ụta ebe ọbụla ndụ ụtọ a ka nye nne m ka o jide ya ka esi ebe a na-esele ya gị nwere ọka mma ngwa sinye nsogbu nye nne m na-ejide nwaanyị ọma dịba na ihe tawa na ife arụ gị na-eri nne dete ya na-akpa ụlọ ebe a na-edetu ibu ego ihe ọbụla ị chọrọ anọ gwadị owere ya ịchekwa nkịta nye gị ọ dị mma nna metụrụ m adaeji ha nke hicha nke ahụ ka iji kpọpụtakwala m ebe a nọ ịma na onwe ka ọ dị alịba nkata n'iru mama gị enwe skapụta ebe ahụ karịa iwe si ebe eni wee kpọgide m wee lute ebe a ka ife ọ ife na-amasịkwanụ m achọ ka mụ na ya na-enwe mmekọta nwoke na nwaanyị ka anyị dị mma ịchọ ka anyị na-emekọsị nsogbu adịrọ ife niile nọ n'ụwa bụ ahịa mmegizuo ya iburu so iwe na-enesi wee bụrụ mụnwa ka ịchọ ngwanụ ka anyị maa ma ị karịrị okwu ikotere nye m 20,000 naira ka anyị bidogodi na nke ahụ 1,000 naira nwere ife etinye n'enu ya Philip mbọsị ọzọ ịkpọpụta m wee kọọ ụdị tu anyị ka ọkịta ịladịghị ya ebe eziokwu bụ na m nwere ego nji ebe a mana nje nụ na weta ATM kaadị eje n'ụlọ akụ weta ego nye ya ezu nke eme nsogbu adịrọ a na-apịachasị ngwa afịa apịachasị eshi ọwụ na ịkwadotere onwe gị ịpakeji onwe gị apakeji ọfụma ime ka mmala ịbịa ya alụkọsịa akpatakwana m mbọsị ọzọ ebe na-ewesti my time ihe njigoro ahịa mmụfụ nke ibete maazụ a ngwa gị bụ na mma n'otu aka ihe dị asha adị mma ngadi nọrọ onwe m n'elu dị m nwere eburu ya tie n'ime ọfịa maka gịnị si dịka nke bụ na ha narụgo m ihe niile onwe ha sisi na nwanne ya nwezi Chineke mee ma nna dị mmadụ ekwekwe mmegharị ahụ nkwu okwu nchi ọchị okwu ihe ọbụla mme bụ problem ka abụ mma na nna na njem ije ije na nri na mmadụ ga-abụ di Viki nwa Viki n'elu mmanya n'ihu akwa nne gị na-agwa gị okwu ndị biko jide obi ndị bụ anyị sikwara n'ihe ebe a na-agbago ọ dịghị na-agba agbụkpọcha agbụrụ taa ọ na-ahịa ahụ biko ọhịa ahụ ifugonu mgbe ahụ na-asị tone nenekwe na ihe a na-ebe genge mma ọbụkwa ogene nenekwa isi m na ọ dị mma na ifugo di agaghị m egbochi gị obi ahụ were gị isi gị jebe ọnya ka emechere na nchịkọta ụbọchị a ịbịa na-asị m na ị ga-ana gị ga-ana
ebe ka ị na-ana aka kedu ị ga-awụsị kịrịkịrị ụmụaka ọnụnwa dị gị na-egwu egwu kwụrụ akwụrụ nke ọ na-egwu bara ebara ka nwanne di gị si na ọ kpakọrọ mgbomgbo gị niile ịhapụ ụmụaka riri egbu ha afụfụ ụwa ga-egbu ụmụaka na ha agakwa ha agbaghara gị ma m jiri obi gị aka mgbe na mmadụ na-ama ihe dị n'iwu nwe m ga m ga-ejide ụda aja ije a agwụgo m ozugbo maazị azike agwụgo m onwezie ma m ga-eme ka mụ na m nọta n'ọrụ a na njiri dị iwu na mmadụ ga-eje dị iwu na mmadụ ga-ahụ dị ijego na-eje ebe ijegoro eje onye ọbụla nwere obe dị ya n'ụwa biko buru obe a ahapụkwa na ụmụaka oge anyị nwere ike imere gị anyị na-emere gị n'ụmụaka biko nwa m ihe ọbụla mere gị bụ nwa ka o mere akwa anyị na-ebe na adụ m chinchin na mkpụrụ obi ma nke ị makwa ada eziokwu ọ bụrụ na mmadụ na-afụ ihe ga-emere iwu mma nje ị mara ife ọkụ ka nkọwalị nye awụ na n'ime ụmụ nwoke niile gbasịkapụ na baa gị na nne gị na-ekwugharị ebe ụtụtụ ehihie abalị o zuru ọrụ gị o wee were enyi m nwoke ka ị necha ma ya wee bụwa maka wee ọ dị narị ihe meganụ nna m Chika ọ gịnị just negoti mami idiot a na-akụ ire ebe nwoke na-akpọ idiot ifu n'ime ụmụ nwoke niile a na-ekwugharị si na baa gị na nwa gị nwaanyị Chika o zuru ọrụ ya wee wuru m nwa ka ọ nechara m anya wee gbawa m aka m n'aba wee nalụ m enyi m nwoke ofu enyi nwoke njisi ike wee nweta n'obodo ọrịkepụ ike nwa m firu blaka ka ị nọcha nwa ịgbọ ibe gị nwa kere onwe dị ibe gị nara gị enyi gị nwoke chaga m eme ọsị mgbe akụbara ọkọsọ nwere ihe mere gbadụ m nwa m iji abịa n'ụlọ m nga bịa aba nkwa ebe aba chagma m nara gị enyi nwoke so ihu na-eme gị ime eme ọ ife ka ị ga-ekwu n'ife niile ngwa eleghị ọzọ chọka mpụ na nwa gị nwaanyị rapụ enyi nwoke niile na-ekwugharị ya n'azụ wee gbọwa maka wee nalụ m ofu enyi nwoke nwụrụ o wee were ife ka ị nwee ihe nwa m ihure megbuo gị si asị m ihure megbuo kwaga nwa ewu nwa otu na gị nọ nga ịgba akpa eji eji eme ihe m bịa ebe ime wee ikwu iligbu akwa isigolu m unu ugwu m wee ikwu ilu mana Chika chekwa aka ka itichalụ mmesie gị ife n'obodo mmecha gị ihe afụ okwe ife ilu n'ihe anara m enyi m nwoke gafe mụ na gị mechaa ife n'obodo eze amagona ma ọ bụ otu ihe na-eche ada ọ bụ na ịkọtọrọ m nkọtọrọ ndị ichie ọ nkọtọrọ biko nụ ndị ichie ibe m ihe m na-achọ ịjụ ebee ka anyị jedebere n'oge gara aga anyị nọkọ onye ga-echeta onowu kesikisi ajụjụ ahụ dị otu a echere m na ihe niile anyị nwere na anyị kpachara na nsogbu gara aga o nwere ife ọnụ ya ka m na-ajụzi mgbe abịa si na m na-ajụ aka gịnị ka e kwesịkwara na kpọọ meeting ebe akwụkwọ ihe niile anyị ekwucha na ya mgbe a kpọrọ m ihe a ka m na-ajụ gị ka a kpọrọ ya udo ọ dịkwa tata mụ akpọrọ meeting a mụ akpọrọ ya udo ọ dịkwa eze ihe ji wee sụkpọ okwu a bụ ihe na-eme n'ala anyị a ihe a bịa na-agharị m aja n'ute banyere ndị ọkwara nwụọ n'ala a nwunye ya eketazi ihe ụmụ ya eketa ihe ewe ihe wetụtụ obodo ya na-agwọ tọkọ ma ihe ji ekwu ya ka anyị wee ụtụtụ wee chọọ ego ojii tupu chi ejie ka anyị ma ihe anyị ga-eme ya ọ ya ihe ji wee kpọ okwu a nna na gị na okwuru okwu onye a nọ ebe okwuru okwu
ọ na-ekwu okwu omenala kwa omenala ka ị na-ekwu okwu ya kwa omenala ihe ọkwụrụ gịnị onowu ihe o kwuru ọ bụ elu ntụ ụlọ kwuru okwu ị na-akwado ya ma omenala ụnụ ga-agwa ara tọrọ ụnụ otu m siri hụ ụnụ ụnụ edobe n'anya ịgwa ara tọrọ ụnụ ma lee anya m ngwakwa ụnụ ọka na ya sọ nkịta ebufe n'elu ọkwa m na-agwa ụnụ nnakwe na ihe nna enwere m ọwụdo omenala ndị nna nna anyị debere ọkpụtọrọkpụ ka ị na-ekwu ka emebi aja agbanwe onye gwara nwoke ekpe ndị dị ndụ kegharịa ya lene anya oluku ọhịa ị ga-ekwu atụkwara maka ọzọ na nna agbago mgbabiri eji aga ọgụ lee gị ihe na-ekwu ugbu a bụ na onye nwụrụ anwụ ka ekpe onye ngwa kewe ị ga-ekego n'aka gị onwe ọgụ agaghị arụ nwosu ma m ji ekwu ihe a ka anyị were ụtụtụ chụọ ewu ojii tupu chi eji mechie ọnụ nwoke emechie ọnụ eme ego ojii gị frem ị ga-achọrọ ya anyị ga-agba ka achọrọ gị ego ojii gị frem anyị na-ekwu nnu ebe unu na-eme arụ n'ime obi gị na-apụta ebe a na-asa ya ego ojii asịkwa eze leruo ihe anya ndị ichie ibe m ma na-ahapụ ya o ma na-emebi ya o ihe mụbara na ya o na-edukwe ya anya ọfụma ihe ụdị okwu ọ na-eti ga eze ọ baghị uru ebe a nọrọ ebe a ugbu a m wee kwute ihe ga-akụgbu ma ọ kụgbuo m na omenala ụlọ so na omenala ọjọọ ọkwa na alaka ọkwa n'ebe okwu anya okwu a ga-ebuteso obodo anyị ara aka ọkwa utuchi a na-ala ihe ebuze biko leba ya anya atala m nshi n'ihu mkparị nwa kparịrị m chee Adaugo kparị gị ka ya akpọkwana ya akwanụ kemgbosi nke a mee ka o si bido eshi ọ bịara nga anyị na-ere ahịa wee kparịba m ifu ka o si eme ifu mkparịa m mkparị mmadụ akparị mgbe nne m ji wee mụ nne biko ka ihe bute dị mkparị ka o si bido ka ihe bute ya ọ sị na nna rie enyi ya nwoke etu a ndị Chicharito ijikwe useless good for nothing boyfriend ya emekwen iji eme ị na-ajụ m kama aga m eme ihe ọ ga-abụ mmecha ya na ụwa ọma nlesi eliso kịta ka ị na-ekwu okwu na you're talking nwa Chika tala m aja nwa ni dịka kụziere akọ ka ya akpọkwana ya kwan ike ịkpọ m na fon dadị ka m bịa kụziere akọ na ọnụ mana nsogbu adịrọ Chicharito ebe ọ bụ na ọ kparigo gị ọ bụ na o were iche ime maka ya mụọ bọọlụ mma nye treat for cup ya nye eme ya maka ya because mmanụ na village mmadụ akparịa gị na scot free ka ị jibụkwa na gị nwaanyị kwan don't worry nya abịa ka treat for cup ya alright nya afọ gị na mgbede nna anyị ekene gị daalụ Chika kedu ọ dịkwa mma ọ dị mana ọ dịsịrọ nke mere nna anyị ụmụ nwata nwaanyị bịara ebe anyị na-ere mmanya wee mkparịsịcha m si na nna rie enyi ya nwoke ya mere m ji sị ka m gwa gị mama m sịkwa ka m gwa gị na ị na-arị enyi ya nwoke ọ chọọ ka e were ụmụ nwoke gbagharịa ya ụfọ akwụrụ ya n'iru akwụrụ n'azụ aka nne aka ekpe egbuo m onye m ga-esokwa baa akwa karịa ndị nwe ozu nke na-eme kịta gwa nne gị na onwe ebe nna eje jesi bata bịa ka tinye okwu ọnụ eziokwu kadu ke vida na akpa m na gị fana ịkpọ m na fon si ka m bịa abịa chọrọ ihe metụta na ya kadu ga-agwụgo biko nne apụ okwu mụ na Adaugo ahụ edigidego m ihe a na-edi ya ma o kweghị m ndite na-ame nji wee kpọọ gị
ọ bụ na ụmụ kịrịkịrị arụ inwe ike ịtụnyelụ m ya ekwe m odidi mana ewe n'iwe ka njikwa onye nwoke ọ na-agba n'arụ aka owe ka gịnị ya si ịghọtago ka mma ka nwa mmadụ ama ihe ọ na-ekwu na owe ka gịnị ya si ị na-ebugo m ebugo ka ị na-ebutu m ebutu onye ajụjụ dị onye nwoke a kwa nke a nwere anya 430 ọ na-ene gị anya ya amadị ma ọ na-ene gị anya ka ọ na-ene anya ebe ọzọ ogologo otoho ego ojighị ọmụma ka ọ mara ọma ha nwedị ihe m ga-eji ya mee nwedị ebe oru mụ na ya nke kwana ya ahụ ọzọ a sị na-akpọ oge oriawọ iri awọ gbara agba tụdata afọ niile akpọ oge oriawọ ịza ebe ofili na oyi na-agbagharị maka ọya nwoke gbawa ya aka na abọnarị ọya nwoke akwụ gị n'azụ ihe ya emechi ya mee taa ọ bụrụ na obere iche iji dị bọọlụ mee were ya mere futbọọlụ gbawa ya aka narị ọya nwoke ahụ ihe ahụ ya emechi ya mee taa ebe o tinyere m oshi nwa ọkụkọ ka njede buluzie nne nwedị ihe m ga-eji eme kama nọ ma nnalị ya enyi ya nwoke were ya mesịa ife nchọ ime ndrọpụkwa ya bikọs onwe ebe ụlọ mụ na ya nne gbawa ya aka narị nwoke ahụ ihe ya emechi ya mee taa ka isi ya akwụ gị n'azụ rapa aka jugo ka ịkpa ihe na-ekwuru akịgala ọzọ gị ihe ga-aka nye nwa ya ka nwa na-aka ụka lekwa ju ọdụga awọ echekwa m na ikwetara n'ihe ngwa agụ ka ifi na around 500 mara gị kwu 600 na ga-ewere 500 na na-enye m ayọkwa ngị sị m nsị gị na ihe mezu ame ga 600 na ga-ewere 500 na na-enye m ihe abụrụ n'ihe a na-anya ọ bụrụ ihe nye 600 ka m pụọ ejighọsị m ego ọzọ ebe ahụ ka inye 600 na ka m pụọ Emenike ọ gịnị Ada, ya ka ime. Emenike. Alatara m ụlọ wee kwụsị n'ahịa be anyị. M wee sị ya ka o bunata m n'ụlọ. M wee ya sị ya nekwa ego one m ji n'akpa. Nche na o kwetara n'ihe mpụ ya ka m ritụzi ebe ọ sị m nọ 600. Ka m gwara ya na mkpa ejikwa m n'okwu kwa ego. Ọsịsị m nọ 600 na akwụkwọ be anyị ebe a. Nna nara nke a 600 naira ka ọ ga-enye m ka imezuzi 600 ka m gwerezie ya mgbanye ji nke ka m mutezu ya kideda amoni ya zuo 600 ka enye m ngwana ka koniku ma bolo no problem ke biolo dia ke bi na Chika, what is it now? Oh, we decide that what you like and what you call me. Mama na gazu gas or get trade. The mama gazu hana we like one sakere. Back in on there, Mama. Mama told you. And what child? I'm on them, Mark working or jail, Nigeria. Now, ego m wo 1003 eje m enye gị wee 12 gị jide Oh, chisekwa Dikeh kwụcha m ihe a. onye kwụ 12 Aha, gbalịala mana chise n'ike nụ. Ịkwọ ya ntakịrị oje na-abarala m uru. eje m enye agbago 100 eji awụ echi na-abịa maka achọrọ m adapụje n'ama enwere nzukọ asị eji eme ndị kwetere eji emebi omenala Ekwego gbam mandeko nwa m kpere ekpe cha ga-emebi emebi. ndị okenye wu ndị kwadoro nnu
fadị ndị okenye na-abụ bụ ndị ọ na-anụ ọkụ n'isi kwadorosi mmebi omenala. Enwere m na osuji na enwere m otu a ngwa were ya. Onye ọzọ ọnya bụ ihe na-eyipụ akwa na-adọwazi akwa. Onye si na ọwụ na igwe amaghị ihe o mesi mmebi omenala na ọ ya achụpụ igwe ewu Livinus. Livi iwu onye ọka njọ n'isi. Ewezuga Livi ọgụnụ gbasara mụ na imebi omenala. Ọ Livi iwu onye na-akwa m si mmebi omenala. Livi. Ihe na-eme. Ọ riri mgbaba ahụ. Livi iwu onye. Ịma Livi ise emebighị omenala. Ịma na ọ ya bụzi onye obodo a. Gaba bụ ọ bụ na ị ga na-adagbu adagbu. Kedụkwa nke nwa bụ afa m na-akọ akọ? Ịrụgaghị ekwughị ebe niile. Na-achị emega meeting so omenala a ga-emebi emebi. Ada ụzọ mma na-apụa ọka njọ n'isi enwere m n'osuji. Mana onye ọzọ aga chi afụ ya afọ Livinus. Kama a ga-emebi ya igbe pụrụ. Ngwa ha dọgbuo onwe ha ka anya ṅụọ mmanya ma ome gbaa ụka. Anụ ka a na-asị a ga-emebi ama mebi mgbe ọ ga-emebi onye ka m jepụtaba sị ka mgbabara ihe na-eme ka anyị ṅụtọpụ mmanya m. Livinus chaka ghọrọ mgbọ aga mpe gị pifuo gị finally. Ka mara ihe a ga-eme omenala be anyị. Onye ka iji kpọọ m eze ọnọnụ? Ya ihe ji wee kpọọ m were bịa bụ na omenala kwa ọzọkwa otu omenala a na-ekwukwe ka ekwu kpọba m. Hai eze ọnọnụ hapụ n'omenala ọ bụrụ anyị domere. Omenala ahụ ndị nna anyị domere omenala anyị tụrụ tokwute ya. Nna gị biliri ebe a ma gị nọ ọ ma gbasara maka omenala gị pụtazi ugbo ụmụazị ọkpọcha na-achọ ka ha ara anyị gị n'ọkụ na ị ga-emebi omenala. Lee anyị ya makwado ihe eji dobe omenala a ọ na-adị mma ka nna lie nwa ya. Ọ nwa ga-eli nna onye ga-eji wee mee na nwata ọbụla nwụrụ n'ihu nna ya o mere arụ. Ọ bụrụ na enwe ihe onye a na-emegido unu sị na a ga-emebi ya echi ka ụmụazị anyị nwee sịba kpumkpumkpumkpum. Biko rapụ n'omenala, rapụ omenala. Enwe ihe kwụsị omenala ihe ọnwụ na ibetakwa omenala aka ihe ọnwụ na ikwetere n'isi gị ọgbasakwa maka m dịkwa ọcha. Nwosi ị ga-aga gbagharị ya mara ihe a ga-eme. Esikwa gbagharịa ngụnwa sị gbagharịa. Ana m agba na-aga na eke ka ana m agba aga n'orie ka ana m agba aga nkwọ. Okwu ghere anya oge ga-esi m gbagharịa. Ana m agbagharịa bụ mplen lee ma ngwa gị hapụ ụmụaka aka tupu ha akwa gị n'ọkụ. Hapụ omenala ka ọ nọrọ ebe ọ nọ biko. Ya Nwosu ebere na-emere ndị mmadụ aṅụrị ya na ebere na-emere gị ndị mmadụ. Eze ọnọga gị nwa ji ọnụ ga-ekwu na ebere gị na-emere ndị oke ebere gị mere ndị mmadụ nwa ụdọ. Ị ga-eme amara ị ga-abụ imecha akwa a na-ekwu ọkwa ihe ị na-achọ ime ha chi gị ụdọ ka ị wee nwa ụdọ. Onye a ka eji were kpọwa m ya ga eji wee kpọọ m. Ọ bụ na mma na ọhịa ka ikwe kpọọ m gaa maka na ihe eji wee sị m ka m kwụnyere gị n'azụ ebe a bụ na ịdama adama nghọba ga aghọba ma aghọkwana gị ole nna ahụ ihe oyazi aka ugbu a na isi ụka ọnụ ihe mma bụ ihe onye metere ya bụ isi na nga m nọgbu omenala nwere ebe ọnụ ụmụkwana ụmụ na-emere gọvanọ m kama adị ya laa feme ihe a ga-eme mgbe a gbụrụ amamụrụ ya na m ga-achịji onye. Kedu ọ dịkwa mma ka nke ị na-etele gwa ọgwa ntịlọ ọ na-akọ ọkọ na gị mmezi achọrọ m iso gị na be gị jekọ m chụrụ nna bụ be nke m njekọ ọgọkọ
Ichie biko. Eh, gbo mozu ga-esokwa. Ba kwakala ndị mozu. Kedu ọ bụ nchabu dị ncha ya ọkwọrọ isi leba. Ichie ohu nke isi. Ọ bụrụ ife osisi. Chaa. Hey! Eh, gbo mozu ga-esokwa. Ba kwakala ndị mozu. O to si wedapụtazie. Ichie. Hi. Nwoke. Nsogbu atụrụ n'ọnụ. Enwe ụmụ ikorobịa nọ ebe a nsi na-eje kịta. Elu ebe a nwere unu na-enetebe onwe unu. Ụmụ ikorobịa. Ichie. Ha ka nkụ. Papa! Oh, Vicky lọrọ. Na-abịanụ. Papa! Papa gwara m Vicky na ụmụ ya. Nna! Papa! Vicky, ya gbapụ Vicky n'ụlọ. Ha m si ebe na nwalie jee nwakọ ya. Ọ ka eso ha nnọọ na nna ha. Ya nọ. Bịa nwaanyị. Olee ihe ị batara eme? Papa. Ọnya mama nnatakụzi be di m. Ana achụzi m achụ na be di m. Emeghị m aka ha ka enwe ivukọ na ụmụ kpọkụrụ ị na-aga abụrụ Ọnịcha. Olee ihe ị lụtara eme? Papa, ihe na-ekwu ọrụ mma. Ihe na-emewe arụghị mma n'ihu Chineke na ihu mmadụ ka m na-agwa gị. Ndị batara abata ihe ebegodo kene ha na ha lụrụ alụ. Ma papa na-aracha ore nje ọ na-agbaba ya kịtịkpa n'isi. Ọ na-ekwe ya agụta. Emewe gị iche n'ịmụ ihe. Emewe gị iche ị na-akpọ onwe gị okenye. Ihe iwu okenye arụ na iche n'ịmụ ihe. Ihe ị na-ekwu ka ndị oge ihe na-ekwu ikwechi ikwe n'ihu ụmụazị a. Ị nwere ike ịgwa ya n'ime ihe agwa ụmụazị a. Ọkwa inwe nwaanyị. Ị nweghị uche. Ịma ha na ihe niile dị n'ụlọ na emeghị nke ruru ya aka. Ya kpọkọrọ ụmụ ya wee jee abroad ka o jee bukọrọ ụmụ ego nwanne gị nwoke ma akụ na ụba ya. Mụnwa gbara siti ka ndị nete ngwongwo anyị ka ị na-ebodo ori. Mụnwa obodo ọgwa mma emekwe m expect from you. Nwere otu na papa ya edewe igewe ọnụ ya ahụ na iji agba were wee nwụọ n'oge ga-eru hapụ ya hapụrụ ya ihe o metere ya na chi emezi ọ na-ebodo m ihe mere baba na imi na buwe na imi kwe nwere okenye arụrụ anyị ị na-eme n'ụlọ na mụ na gị na o ji ahịa gị ọnụ mma agwa gị ya ejiji agwa gị ya n'ihu ụwa nwa gị ka nwụ eji ma ama agwa gị ya enweghị ejiji agwa gị ọmụ ji agwa gị ya nwere ihe na ụmụazị batara abata ha na nne ha iji asị ha nnọọ gị nọrọ ka na nne na-eme na-ekwu okwu dị ka na-achụ ha achụbe nna ha ọ dịghịkwa mma ị na-eme ọrụ mma maka ịma ha ihe kama iji asị ha nye gị bred ịta bred jiri ume ịtagburu onwe gị na bred na orenji ọbụlagodo ewu anyị dewere na akwụkwọ atabụghị orenji otu isi dọgịsa apụ ya pere chechecheche ka onye agụrụ ji izu ụka ịtọ gara aga papa chegharịa ọ bụ ihe ọjọọ arụ mma kama ihe asị ha ma egote bred enye gị taa akwụkwọ onwe gị na bred ihe ha agụrụ na-eme gị ọrụ na mụ na gị na o ji ahịa gị ọnụ yọghị ọnụ onye bred iji ata tikọrịbọ ihu na-ata bred tawa bred mana n'otu ishiri ga isi na nje siti ka nje mara ka ngwa anyị hapụ na siti sitere nna dị m ebo m ori na ihe mgbaala wee na siti bụ ka nje lekọrọ ihe niile nwe ya nwe ọ bụ ihe o ji wee sị m nnọọ ọ bụrụ na ọ bụrụ nwa ya nwoke aha m gbachitewelu m ihe ọ kwadotebe bụ ka ozugbo nje na-abata ka m shikwa otu ahụ mụ na ụmụ nne nke gị nyere gị ọnụ o nyere gị ọnụ iji ekwu okwu ọ kara ebe ịbata ugbu a nke na-anọ na m alago mụnwa uchetachi gịnị mere na onye na-arụ ọkụ ka m kpọtara ka ọ bịa rụrụ anyị ọkụ n'ime ụlọ m na ụmụ m bi anyị anaghị ahụ ụzọ ọkụ anyị mebiri emebi ka m kpọrọ onye nabata nna dị m jụ
na maka gịnị ka m ji kpụrụ onye ahụ bịa na m gwakwara ya agwa ma ọ gwakwara Livinus na ọkụ na m chọrọ ịrụ ọkụ na m ama na ụlọ a na-enwezi ihe nketa m dị na ya ebe di m nwụrụ n'ihu ya na omenala ndị Akokwa. Nna ike gwụ m ọ kakwara ebe bata ugbu a gị na anụ na m nwa wechetachi alago kamgbe. Ịgwa gị eziokwu omenala ndị obodo a ghọtara m ya ọ dịrọ mma ajọ omenala na nka na-ekwu ndị okwu n'ụna bụkwa maka aha m bụ ihe ka Chineke na ka na-emetụgide aka n'obi na-agbachitelu nke bụ eziokwu bụkwa ndị obodo a ọ bụrụ na ha gbara mbọ memi na ajọ omenala ya oge ga-eru mgbe ụmụaka ndị nke diọkpara ha tọrọ ga-eje kpawara ha nkata igbu ha ha nwekọrọ ihe nweta ha ọhịa ọbụ omenala ihe ahụ anyị hapụ ekelere m Vicky ya be ma bụrụ na ebe a na-anaghị eme nzukọ omenala nzukọ ndị omenala a na-ekwu ọkụkọ bịara nshi ya were ọnụ na-atụ ya be m omenala ndị Akokwa ahụ omenala ndị bụnụ ka m gwa gị ọ bụ omenala ndị bụnụ bịa nwaanyị ngwa shibe m pụọ shibe m pụọ shibe m pụọ omenala Akokwa abụghị omenala ndị be nna gị shibe m pụọ ndị omenala omenala ụmụ ajadu nwaanyị enweghị isi Vicky Edith. Papa, ebe a ka ị nọ. Cheche, ebe ka ị na-aga? Ka m ga mee ajibọ. Ị ga-eme ajibọ? Ajibọ? Hey! Ajibọ nke ndị ime mkpuke ka ọ nke ndị gịnị? Loo! Ọsụ! Nke ime ndị ime mkpuke ebe? So, ịma ihe na-ewu n, ịma na ụdịrị ndị agha ka a na-achọ achọ. Ọ naghị hụrụ m bụ afọ a ugbu a. Mpụta ndị bụ moto ndị bụ jip ha na-achụgharị m ka ijiji ọ na-ema lee anya m agwa gị ịkpọsụ na ndị anụnwa na-adịgasị ka ụkpala ha baa be di ha achọwa nwa achọwa mmanwụ otu anyị hụrụ m ugbu a ha ihe awụ ugbu a evidence to prove na nna anwụ na-edobe lenu ọsụkwa ya ị na-achịkwa mbụ afọ ime gị aba advertisement ka amakwa na ị ga-ata ime ọkwa ya o chere onye chọrọ ịlụ gị ugbu a ọ na-alụ gị n'ọnụ moto ọhụrụ ka ọ na-alụ gị n'ọnụ moto ochie bụkọ enweghị m time gị chacha maka na onwe aga a young and smooth lady dịka m onwe okwu mụ na agadi nwoke dịka gị biko enyikwara m so hey arụ eme ị na-apụ apụ bịa lee anya ma ngwa gị ịfụ ihe na-emenụ ime anyị edebe arụ ka ọwụ n'ime ụlọ ka ị ga-anọ ruo na ị mụọ na ya gị na-ebugharị ya ka mmọnwụ lee gị dị ka mmọnwụ ndị eze agụ na-asị ị na-aga eme ajịbọ gịnị ajị bụ uso nke a ma ma onyewe na ọ bịa chọọ nke ọ ga-akọ nwa m na-atọ gị kwa gị ọgwụ egwu ndị Yoruba ka ndị anyị ọbara agadi godi bịa chere eleghị kwuru ugbu a ka ihe kpọrọ m ugbu a akpọrọ m gị agadi akwa ịdị ime ọ bụ irire nshi nkịta na m dịzi ime afọ m hụrụ na anyị na-akpọzi m agadi mgbe m na-ebu ha afọ ịkpọkwara m agadi nwanne gị nwaanyị nke tọrọ gị ị ga-ahụ ya kpọọ ya agadi ee bịa ya gwa anyị na onye ka ị na-achọka mmụwapụ gị ntị
nnukwu ịkpọ nkịta aga disko lee anya m agwa gị aha m obe Edith mgbe ọnwụ na ịhụrụ m ga-akpọ m Edith not Aunty Edith gaba azọ m iri nshi nkịta Olee ihe ka ọrụ n'ime olee ihe inyewe ihe mere afọ m ịgwa gị eziokwu ike agwụgo m olee ihe mere ni ịma ọyị m nwaanyị a na-abụ Chetachi nke ajadu ahụ jelu chọta m taa ka ọ malụ ka m merụ nwunye wee nọ n'iru mbara na-akpa nkata wee bido kọwalụ m ihe ọ na-afụkwa na be nna di ya bụ na ihe papa na-emekwe gị ebe na efu ya nwa na ọ na-achagodi sef na achịchị ya ihe niile n'onwe ezi nka na-enye ya ndụmọdụ si ya n'ọkwa ofu ya nka mụ wara afọ ebe nọ ndidi yọtago okwu ya ka mbalọ n'ime ụlọ wee nụ ka anyị na-agba nkata pụta n'iro jeje tinye nwaanyị aja n'ihe na-akwa ya aka mgbe ikwu okwu ọ chụrụ mụnwa na-achụgharị gị papa na-achụgharị gị ka nwoke na-achụzi nwaanyị mụ ka gị na aha m juwe nọdụ ọ bụ ihe nwaanyị ajadu isi bịara eleta gị ka ihe ọ na-akpa ọ bụrụ okwu omenala echi na ọ na-eche adị ya bụ igwe abụzie na be nke a na-ana omenala nke izizi bụ ka m jụgodo gị ọ bụ na m hapụghị wei mụ na gị na ebe na-enye wei gị jebe iti nwaanyị ajadu papa iji agwa gị ha ahụ ka a ghara ịkọ akọ n'iro na nwa na-eti nna ya agwa ka m ji agwa gị ha iriri ihere emesi na ị batara fụ na Chetachi bịara ịhụ Viki ka ọ sị Viki nke ka ị mere gị wee ya na ha na-abọrọ na-eme nzukọ ndị ajadu na be ọwụwụ be gị ha anaghị eme nzukọ ndị ajadu chọọ ime nzukọ ha ji adị mmadụ 5 mmadụ 10 Chetachi sọsọ nọ na-akọrọ onwe ha ka ha si dị gị gbawute ebe anụnwa ahapụghị iwe nwe ka esi hapụghị iwe gị mata ya aka tiwe nwaanyị ajadu ihe ọkwa na mụ nwe ezinụlọ ọ bụghị gị nwe aha m o jeghị eme ebe ọ bụrụ na ọhịa ịgwara mbọ kacha edu ị ga-arụta ụlọ nke gị ọ nke nwa bụ nna kwe jefu m ụzọ ọ gị jefu m ụzọ Chineke mee ọ na ihe abụrụ gị onwe ma chedu nọrọ m ndụ papa aghọọna ndị na-achụgharị na nwunye ego anọghị m ya papa na-achụgharị ka nwoke na-achụ nwaanyị ahapụ papa ya bụ imetụ gị aka o mee ọhụ dị ọkpọ ndụọ ya ha apụcha anya ọnụ oche nzukọ ndị ịda ka nwụchi ezi ojiji ata ndị ichie nọn eze ị ga-adị ihe m ji ekpe n'oku abụ ihe gbasara nnọkọ anyị nọkọrọ n'oge gara aga gbasara ihe omenala a ndị emela n'elu omenala ekweghị mmebi nwosu omenala ekweghị mmebi onye m jiri kpọọ ọnụ eze ị ga-adị ọ omenala ka a na-eme ọ eze kwucha onowu ụra anyị yiri ọkwa ya ị na ya yiro onye o metụrụ na onye o metụrụ ọ omenala gburu ha onye nwelie ebe a ka m nọ wee na-ele anya ka nsị ka m hụ ga-esi wepụta ọnụ sị ga-emebi omenala mma mọngụ wadome omenala ọkpụtọrọ pụtọ ma wee ruo n'aka anyị ka a pụtara ugbu a na-asị na a ga-emebi ma mmebene gị anya ka imebie omenala nwosu nwere ọnwụrụ nwosu abaji nwere ọnwụrụ wepụ aka enwere ofe fere aka mmadụ ị na-agwa gị bụ hapụ eze anyị ka o kpebie ihe anyị ga-eme wee mebie omenala anyị agwụna ọkwa ya na-amazi aka ka mena gị na-amụ ọkwa ya enwere mena gị na-amụ aka lekwa anya ị na-asa na-ewepụ aka enwe n'ofe imezi n'aka enwe n'aka nke dị iche anyị gbasa ọsọ anyị gụọ mind a ga-ewepụ omenala ebe anyị kwụ ka anyị kwụ ihe omenala a ị nwere kụọ n'isi gị ọnwa gị enwelatara onowu ndị iche ibe m ife dị n'okwu a abụghị ife anyị eji ọgịda mgba wee so ọ bụrụgodị na omenala na-eme mmebi bụ na-edebe anyị ncha nọ ebe a afụgo ife ọ na-ete sinsi ife ọ na-akọsụ n'obodo a
ọ bụghị ife anyị eji ọgụ na mgba wee mee so igwe iwere nwayọ ndị mba anya nyere nche ya eche ọfụma mmanụ nke anyị eme mana nke anyị na-eme ka emee ka ọ bụrụ ife abụ otu udo n'obodo a ọ dị mma ngwa nna unu ga-eje ka anyị na eze ị ga-adị eze ma ala m iri nwaosu iso ya ala ya agwụla nwaosu dee ihe na-agba ọdị ego ife ekijima ofe ekijima ikperekpe ugbo ego ị na-emebi omenala na ụkwụ na aka o ji emebi omenala ezi ikwuchara ihe na-ekwu emebi omenala njọkụ ị na-esi ụzọ nkwọ anyị na nkwọ eze ngwa ka ọ Chetachi hapụ maka godogodogodo anyị na-eme n'oge gara aga ihe m ji kpọọ ọgụ n'ụtụtụ a were obi Chineke maka na ihe m na-ahụ n'ụlọ m agwụgwọ m ike ọ gbagwojuru m anya elee ihe bụ ihe gị na Livinus nwa m na-eje enwe ihe itere nye ya ara ka ọ bụ enwere ihe maka omume ọ na-emechi gbagwojuru m anya ya sị ka a jụọ ọgụ elee ihe bụ ihe i nyere Hey, Chetachi ahụchie na m anya n'ụwa nke a mpụtara ọnwa etego m ure n'ihu nna anyị ị na-ajụ m ihe jikọrọ mụ na Livinus anyway nna anyị onwe ihe jikọrọ mụ na ihe jikọrọ mụ na ya bụ na nwanne di m ka ọ bụ ihe ji egwu ya bụ na ihe agwa n'aka ọ gwa n'aka ya mgbe nwa m na-emechi abụ omume ọzọ o kwesịrị ime ndị nke bụ ihe jikọrọ mụ na Chetachi Chetachi ọkwa nwunye nwanne m nwoke nwụdịrị anwụ ọ dị maka nna gbachitere Chetachi ịmara ihe oke ruru Chetachi ya enye ya na ụmụ ya were dịrịba mma ọ ya bụ ihe jikọrọ mụ na Chetachi so ọdụ omenala na bụ onye di ya nwụrụ enweghị ihe ruru ya aka nna azọ si mebie ọ ya bụ ihe jikọrọ mụ na Chetachi Chetachi gbachi ebe abụọ jee leta ụmụ gị anya papa mgbe ọbụla maka ndụ m maka ndụ nkwado ndụ m papa anyị na-ejekwa n'oge Adugo, ke ho. Ịkparịta na m achọkwa m mgbaghachi. Abịa m ịkparị gị. Ka ị bịara ime. Ti ukwu m na-akụ m ọkụ. Ịkpatụkwara ihe gị aka. Site gị na-eme gị. Mama Mama Jemo. Bịa fọrọ akụ. Ya nwa akịrị bịa hụle mbọ kụpụla akịrị gị bịa kparịa mma nwa m ka ibe gị ebe anyị ji akwago onwe ihe mega anyị ka ọ gbaga afụfa ọ nini ọrị kepụ ike otula gbaga gị kịrịkịrị Chika mami jewe anụ osisi anyị ji kọmani ya ndekwa menye gị iji yọma ya onwe gị nwoke ka njọ webiye we dubiye du webiye we webiye we dubiye du webiye we
our business. Can they get me about our business? They shall get your guy no okay. Walk and grade. You all grade by grade. Grade didn't get me a good black car game here. Oh, 5,000 kg. Hey, 5,000. I had a green ose. Abuni Jihege Gawa. Mammy, Yadi agreed, Lama. I see you, Fuma. America, Ego, look at you. It didn't make it. Jabba. I see you, Kuja. When to me, do when me away. When me away, to me, do when me away. Ine, chicken money, Opabala. Where? Imagine here business. You would not hold you move like a. I get you one now for ya. Now for a child. Every time look at it. Yeah, name too much. I'm begging you, I'm not okay. Because when me away, do me do when me away. Hey! Mana maka ihe mere mbosi a kpasuru n'ezigbo iwe ya mere nji wee mee gotu osi megike bịa na shop anyị. Ndoni o alazie ni biko ni. Akwa gwa m nwere 5,000. Iwe kwa ni mego. Iwe mo na. Ego ne kwa nkeji. We 3,000 na yenye nkayo ego kotase yofi. Magokayo biti ya yeli. Onye akanye gichiki otamu nke biko ni ya na kosimike. Biko ki otamu ogudi ibo. Tazu. Ekuku nwere 5,000 na-ekwu mmadụ ebo 3,000 naira. Okay. Ozie mofu. 3,000 pekwara ezigbo mpe o. Mana ọ maka your condition. Je weti aka mmanụ eche. Katakwara ihe ga-aka. Ihe mizi n'otu. Kere ya jizikwere ndị ọ Cameroon ka esi akpata nwa ka ọ gana meni ha na ọ na-adozi mmadụ. Ashingi mendidi. Jiri ya mari ebe agara harị hotel. Yo ala. Mgbe na la ha we ga ho aba. Hai, nwaanyị Owere. Mana chirekwa ba agbago. Imana shi 5,000 na hisa gị na-enye m. Ore nke ọma. Enye ngị 5,000, gantị enye ngị 5,000 na mbido. Akwa mmadụ m introduce to you. Ndị Igbo wesị na oshi ahụ ka eji ama ụtọ nshi. Ị ga-amatakwa onye mbụ. Ị ga-ahụ n'ihi na onye ndụrụ masị. Ị ga-ahụkwa n'isi ihe mmenye gị osi abakala. Ọtọrọ. Ọtọrọ. Ọbịa m n'ahụ. Ọbịa m n'ahụ. Aga na akwụ mgbọ na-abịa. Oh, lekwa obodo. Ada yoko mma. Nwa mụrụ on Sunday. Adaoma. Oh, electric shock. Hey. Jigi. Jeba na Bruce ebulo okwe juga ba ajije. Ashiga mo ala mi. Emena ka ira biko. Hafu mo mecha menye go ọzọ jema. Ọdụtọ, ọdọ pele. Jema. Atakelele. Hey! So mi ewe, do mi edu, dudu. So mi so, we mi ewe, do mi edu. Ajonne.
Akwụrụla m ego 3,000. lekpochiri gị 3,000. Nwee ndidi, anyị ka bido testing. Mama nke m ịrịtụ Kere ọnụ bịa na be m udo ọ dịkwa. Eze, udo adịchakwa. Mụ na nwanne m anyị si anyị bịa hụ gị maka na o nwere ihe na-emebe anyị na wee ọdụghị anyị obu mma. Anyị si anyị bịa gwanụ gị ka eze ileba ya bụ ihe anya. Ya bụ ihe bụkwanụ ụmụ nwaanyị ndị na ọ dịbụrụ di ha nwụọ asị na ha nwụrụ n'ihu nna ha asịsị chụpụ ha na ụmụ ha enweghị ihe na-eru ha aka. Mụ na aha m anyị si anyị bịa gwa gị sị gị eze iwere ọnọdụ gị dịka eze leba ya bụ ihe anya imekwere na ụmụ nwaanyị ebere ha atagwukwe n'onwe ha n'ahụhụ. Iji unu dị mma ọ ihe a ga-eleba anya m na onwe m ọ na-ewutekwu m mme na mma akpọ ndị otu kabinet m ka anyị bịa metụrụ ole owu ojie oyi bịa ka anyị mara ihe eji eme ka udo a were pụta ka onye ọbụla eze okwu na anyị na gị na-ekwu ebe na-eweghị gị jebe ikwu nke gị weyi onye owu na ịkpọtara aha weyi bịa dịzikwe ka m shi mmiri mara ọwụkwaghị igbubere gị okwu n'ọnụ nyere nna agwa gị weyi iwu ihe ji awụ ilebara ya anya o ji abara anyị uru kọwatara ya nne eze ihe aha m na-achọ ịkọwa onowu be anyị na-ajọkwaranụ njọ onowu be anyị na-ajọrọ ajọ njọ ọkwa na onowu be anyị na-abụ ala adịghị mma be anyị komkom ọkwa ya na-emebi ihe niile na ọchọghọ ọkwanụ maka onweghị ihe ọ na-erite na enwe ihe na-apụ ya n'ahụ na ya ọ jọrọ ajọ njọ ọ ya na-emebi ihe niile na ọ dị mma ihe mere na ọbụ nsogbu adị eleba ya anya ọ ga-adị mma eleba ya anya unu ga-aghọta ihe bụ ihe a na-eme mana na mụ na onwe m ọ kakwa ewute m n'ụdị otu a ụmụ nwaanyị a dị so nsogbu adị a ga-eme ya ọ dị mma. Eze ihe okwu gị na okwu nke na ikwuru wei ọ bịara ịmakarịzi nke ikwuburu mbụ mma maka na imekwe n'ihe otu nne ya dị ka eze nke gị na ha wee eze nke anyị ji ahụ ya na-akpa ekwesịkwana ihe ịhụ onye dị ka gị na-akpa ọ dị mma ngwa nna eze ha nwee ọjị a na-ata nwe onye ji eji ozi mmanya Chika, okula ihe le okula aha ndị mmadụ jụchara nga ma nkwụ m ego ya arịba ihe ka esi emega le okula onye ka o ji 3,500 onye ka 2,500 oke onye nke a na 1,300 ọkwa onye nke a sị na ọ ya abịa na mgbede tata ka o weta ego anaghị ekpochi abịa na mgbede tata onye ka 2,500 onye ka na 1,300 biko nwanyị nwere gantị nwa bụ chief of handle staff mana onye ahụ master ọ ka m biko enye m gị 5,000 rie the money bịa anụla m onye aka m nwanyị owere onye aka m ozola onye amaghị akụkụ eji ya mma nwere onye ozuola mgbe ozuola a ga-akpọla gị mmadụ isii ka a ga-akpọla gị otu mma ihe m ji kpọpụta gị ka na wei o nwere ihe m na enyi m nwoke livi anyị kpara ya kpachicha ya anyị sị otu na anyị si ikpe ya mgbe eheni o ji adị mma ma ngwa gị ya bụ ihe dị na ya ịma mụ na ya ejego lụọ ọgụ nweghị isi anyị wee sị na onye nshi na-akpa onye dị na-evute ụzọ onye nduji ewe ji dozie ọkụ mgbe sị ka m bịa gwa gị ije gị kpọọ ndị ajadu ụmụ nwaanyị ibe gị unu wuripụ wujebe igwe were na ụmụ ibe akwa
mgbe ịda n'ala unu bata na bala Igbo ndị na-amụnị na na-amụnị ndị na-awụda na na-awụda ndị na-ada na na-ada were na anya mmiri wee hụjuo nọ na bala Igbo mgbe igwe lewu na anya n'ihu ụmụ ndị na-agụ anya mmiri ma ndị imi na-agụsi o ji emeriri ihe n'okwu ịghọta ihe m ji ekwu anya ka si ma nwa agwa gị eme nwa nwe meghara ọdachi arụ gị adịkwa mma ọ ga-abụzi na emecha ngwanụ mba ka ọ ghara ịdịkwa ya ka nyori aka n'isi wee jewe na nke wee ịkpọta papa aha n'okwu na-ewe nke na-ede ka mmadụ ikpe ekwensu si ya ọbịa na Chineke na-achị ngozi maka ekwensu ji eme ihe o ji wuru ekwensu onye hụrụ m ịhụrụ otu na nna wee onye hụrụ m ahụ na nna m otu na nna gwa gị okwu wee n'anya n'akụkụ iji ahụ nna m kama nna m eji ha nọ ebe na-eje eme iyi nna m nwa ajọ mmadụ okwu na enyi wee jenu wụrịpụ Chukwu gọzie gị o ihe a bụ ezigbo alụ thank you akwa nne unu ka hụrụ na-eri nne mpụ ana m abịa o ana m abịa ezi ga-adị nne daalụ eze ụlọ ụmụ nwaanyị eze biko nwekwu ihe ọzọ iji maka ya bịa na-abụrụ na anyị bụ ụmụ nwaanyị ajadu obodo a ịgọtara aka ọrụ si ka anyị bịa fụ gị ka ihe oke ka ị debata anya n'ihe anyị na-agabiga n'obodo a ọ dịzi orikezi ihe anyị si ka anyị ji ọ ga-esi ọ bụ anyị gburu di anyị eze nwoke oshibụrụ anyị isi ndị di anyị na ha bụrụ mpaghara ụzọ nwụọ eze ọgwa ka ị na-egbara n'okwu ahụ orugokwu oge na nwa agbọghọbịa nọ n'obodo a na-atụzikwa ịnụ iji ọkpara ọbụla mpaghara ka dị ndụ maka ịgabiga ihe anyị na-afụ eze biko mkpachapụ na akaja na-eme anyị ihe na-eme anyị n'obodo a igwe ọ karịrị akarị igwe nwere n'ike gị n'ebe a n'anya na omenala ka ị mara ka m ga-esi gbanwee ya ka ọ dịtụkwa anyị mma ọkwasa anyị na-afụ ihe a ọkwasa anyị na-afụ afụfụ a sa anyị maka ọ dị anyị na-arụ ebe ọ bụla ijerụ mkpachapụ ndị nna dị anyị ka ọ ka na njọ ọ bụ anyị si dị anyị nwụọ eze biko onye ọjọọ na anyị bịarụ dị n'obodo a eze biko ọkwa ka ị neba ya n'oge tufu ọ karịgokwa mana ebido kịta tie nwa ya anyị kwetakwa na ihe ike imechapụta anyị ihu nwaanyị ibe m egwekwe m obi ọ dị mma mụnwa bụ onye eze obodo a ga-emezi ya ọ dị mma a ga-eleba anya mezie ya nkwa m na-ekwu n'ụgbọ ọma adịghị otu ahụ ọzọ na a ga-eme ya udo dị onye ọbụla were ghọta nke ghọtakwanụ ọ kakwa ewute m na onwe m bụ onye eze ọ ka ewute m so eme ụnụ a ga-eleba ya anya na ndị kabinet m anya anụghị ibu anyị bịaza nawa ọ dị mma omenala amaka omenala dị mma uwe okwukwusie ike na omenala ịma na ọdụ abaga mụọ ọrụ libi egwara atụ okwe ọ ya agbata agbata libi ma edi here nwanna gịnị ya na-eme ekwela ọgụ ngwa eyibe